nke Ọtama Asaba. Anyị gaa n'ọdụ ụtụtụ kelee gị nna onye merụ ka anyị rahụ ma teta. Ọ na-abụ emeghepụ ụbọchị emeghepụ ọnụ. Asị m ndụ ndụ nka nka ndụ mmiri ndụ azụ mmiri abalị azụ anwụrụ ọkpa ntị na aja aka ntị na aja ka ọkpa ntị na aja aka ntị na aja ka abaghị ọnụ. Asị m ka egbuora aka iri ka ọ bụrụ na mma ka egbuora aka ka ọ bụrụ na mma. Ọ na-eme n'ihu ka anyị nọ n'azụ, ọ na-emezi n'azụ ka anyị nọ n'ihu. Nke anyị metere efere mmadụ ka mmadụ metere efere anyị. Ọ metere gburee. Anụrụ m ka ọchụ nwa ọkụkọ nwee ada nwa ọkụkọ nwa ọsọ. Okike kere mmadụ ma o nweghị onye kere ya. Chekwaba ụmụ Igbo ebe ọbụla ha nọ. Wee sio ntinye ka ụmụ Igbo ga na-etinye. Anyị agaghị ewepụ. Ụmụ Igbo ga-abụ ihe nye ụwa. Asị m onye zụọ nwa zụọ ya ma lee ya nka. Ọbasi bi n'elu, anyị na-arịọ gị ka udo, ịfụnanya, ọganihu, ogologo ndụ na arụ ike. Ụbọchị i kere mmadụ ka i kere ihe ọ ga-abụ. Nna, anyị na-arịọ gị ka anyị dị ndụ wee bụrụ ihe isi ọrụ ka anyị bụrụ. Ọ fụrụ nwa mmadụ fụkwa anya, aka nwa agaghị ebe na egbe bere ugo bere, kasị ibe ya ebela ugo ya saa ya. Ọgụ eche anyị n'ụzọ ga-agbaji n'ike. Achọwa ijiji anya kpọrọ si jụọ nwaanyị na-eke ogiri. Nwata bụrụ abụ kpụrụ iro, mana iro dị n'agwụ anaghị egbu nwata. Ndị gboo si na ofeke na-akpata edibịa anaghị anwụ n'oge. Ikwu na-edebe etete na-echebe. Asị m ikwu mere ikwu ga-atọ na nkwubi, ibe mere ibe ga-atọ na mbibi. Ụmụ Igbo, ọ ga-adịrị anyị mma n'Eke, n'Orie, n'Afọ, na Nkwọ. Taa bụ Nkwọ ga-apụtara anyị na-akụpụrụ anyị amụ. Ndị hiri asaa na-abụ ndị si na ya ga-adị ndụ Nkwọ kụpụrụ anyị ọrịa. Ihe na-eme ndị Igbo ihe ya ka ọjị. Ihe ndị Igbo na-emere ihe ya ka ọjị. A sị na nwata gọjie ọjị ntị, ndị nwa sụghara nzụ. Igbo mmụọ njem ọzọ edeji Igbo ụlọ bịa ka ọjị ụlọ bịa ka ọjị ụtụtụ. Ka Chineke nna pụrụ ime ihe niile mee ka okwu ọnụ m bịa na mmezu site ugbu a ruo mgbe niile. Ise. Gịnị bụ ọjị? Ọjị bụ mkpụrụ osisi ndị Igbo ji akpọku Chukwu Okike Abịama. Ọjị bụ ndụ mere Igbo ji asị onye wetara ọjị wetara ndụ. Ọjị bụ udo mere Igbo ji asị ọjị bụ udo mere Igbo ji asị onye wetara ji wetara ndụ. Ọjị bụ udo, mgbaghara, ugwu, nghọta, nnabata, ofu obi, obiọma. Ịgọ ọjị bụ ikpe ekpere n'usoro omenala. Ejighị asụsụ bekee agọ ọjị maka na ọjị anaghị anụ bekee. Ndị Igbo ibe m, biko gbaa mbọ kesaa ihe nkiri a ka o zuo ụwa ọnụ. Anyị ji ohere na-asị ọha na eze bịara mmemme a nnọọ. Ụkwụ nnu jiri bịa ka nnu ga-eji ala ka aka ya mma. Ndewonu. Iko ka ọ na-aka ọ dịrị ofele. Ọ mechakwara na agwa dị ọjị. Ọ dịrị ofele.